Namenye Chineke ekele ngwanụ ka anyị tuto ngwanụ ka anyị nye Chineke ekele n'ihi o meworo anyị ụzọ ka anyị bata haleluya o megheworo anyị ụzọ o megheworo haleluya o megheworo anyị ụzọ ka anyị bata haleluya o megheworo anyị ụzọ o megheworo anyị ụzọ o megheworo anyị ụzọ ka anyị bata haleluya o megheworo anyị ụzọ Biko si n'ụlọ ndị be eze ka ha bịa n'iru ebe a for prayers biko atụla egwu n'ele anya Chineke ọlụwo izute n'akwa Chineke nke amara na otuto anyị na-echeta n'iru gị taa nwanne anyị bụ Osta anyị na-ekele gị n'ihi na inyere anyị odibo gị a ezinụlọ ya ndị enyi ya ịmara ya na ịhụ ya n'anya dịka otu onye n'ije anyị nke ụwa ka anyị na-arịọ ka ị kasịe anyị obi bụ ndị na-eru uju nye anyị okwukwe ka anyị wee site n'ọnụ ụzọ ọnwụ baa na ndụ ebighị ebi ka ọ ga-abụ site na nwayọ na ezi nkwenye na-enweghị mgbakasị anyị n'ụwa ruo mgbe ị ga-akpa anyị isonye ndị buru anyị ụzọ gaba anyị na ha wee jikọtakwa ọnụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị were ebere leta ndị ije niile tụmadị ndị a niile ndị siri n'ebe dị anya na ebe dị nso wee bịa soro ezinụlọ Osta n'iru uju mgbe a ga-alaghachi biko nye ha amara ka ha wee laruo n'udo gọzie duzie n'okwara ha ọgụ chedo ha n'ihe egwu na ihe ize ndụ nke okporo ụzọ nye ha ọganiru n'ụzọ ha niile ka ha wee na-ahụta ebere gị na-etokwa gị n'ihi ịdị mma gị na ebere n'ebe a ka e wee kpọlite ha n'ọchịchọ ọṅụ nke zuru oke ha wee bata n'ezi mmekọ nke ndị otu ndị nsọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-asọpụrụ gị na-aja gị mma na-ebuli amara gị ịga n'iru wee baa anyị na-arịọ na-asị na ihe otiti
Nke abụọ ọ gara aga n'iru wee bụrụ oke nke ụmụ gị n'ụzọ ọbụla n'afọ Jizọs Kraịst. A sịkwarị na onwe onye n'etiti anyị bụ nke onye iro kara akara ọnwụ, nna nke pụrụ ime niile, anyị na-akaghasị ya n'oge dịka oge a. Ụmụ gị ga-adịrị gị ndụ, anyị ga-adị ndụ ịbụ ihe isi na anyị ga-abụ. Atụmatụ onye iro n'ụdị ụzọ ọbụla agara egbochi. Ọbịa ka anyị ji arịọkwa ka ị were arụ ike wee chọọ ụmụ gị mma, gaa n'iru wee nọnyere ndị gị, lee ka okwu ụmụ gị bụrụkwa ga n'imere ndị gị, kama ka ndị gị bụrụ ndị ga-apụta wee tụrụ ugo n'ime ife niile afọ nsọ ga-abụrụ ka a ga-erutesi elu n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko anyị na-enyefe ego a mana Sandra n'aka ezinụlọ ọrụ ndị ụmụnna anyị ndị nọnyere anyị n'ofe ndụ a tụkọrọ ego ndị a nyewere na ụzọ ndị n'izu ozi. Praise the Lord. A na-ekele mmadụ niile ndị rụrụ onwe ha ụka bịa ka ha nọnyere anyị. Anyị na-asị na onye nwaanyị ga-agọzi unu n'ofuru ofu n'aha Jizọs. Anyị na-ekelekwa unu n'ihe nke a nke unu si ka anyị were wee kasị onwe anyị obi. Na anyị abụ ihe metụrụ onye ọbụla ma ndị ọgọ ma ụmụnne na ikwu na ibe. Ma otu unu si anyị kara obi anyị akagoro obi. Ọ ga-adịkwa na onye ọbụla mma ebe onye ọbụla si were bịa Chineke. Anyị na-asị na ha ga-anọrọ n'udo n'aha Jizọs. Biko na-asị ihe onye nwe anyị na akpa unu si wee wepụta ihe nke a wee nye anyị. Anyị na-ekwe unu nkwa na ọ ga-abara anyị uru na ọdịnihu na unu ga-ehụ ihe ọma ga-esi n'ime ya pụta n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Tobi Chineke. Biko a chere iji ohere a wee kelee ndị mmadụ ndị nyere anyị n'ofe ndụ a. Achọrọ ka m kelee papa anyị n'ime Chineke Assemblies of God's Mission. Papa, you are welcome in the name of Jesus. Praise the Lord. Hallelujah. And the Kelekwe Archdeacon Godwin Mugu. Reverend Architect. Okay. Okay, let them do it. Okay, Reverend Architect Godwin Mugu from Oka All Saints Church. And Kelekwa Reverend Oyetika Chukwuemeka from All Saints Church, Amope Station. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Sorry, Reverend Bono Lennis from St. Praise Matthias. the Lord. Nekelekwa Pastor Christian Azubike. Praise the Lord. And Nekelekwa Pastor Reverend Kenneth Ekwem. Ndị ọzọ niile bụ ndị Emmanuel Church Parish. Anyị na-asị unu nnọọ n'aha Jizọs. Ka ndị dịzi ya n'ebe nnukwu mama anyị nọ, maka na ọ ya ka ị kwesịrị ibu ụzọ kele, mana ọ ya ga-achịkọta ihe niile. Anyị na-ekele ma ụmụ anyị, onye nọchitere anya nna anyị n'ime Chineke bụ the Venerable Engineer Godwin Aneke. Anyị na-ekele Mrs. Christina Aneke. Anyị na-asị ka onye nwe anyị gbaa unu ume ndị ozi n'aha Jizọs. Praise the Lord. Hallelujah. Agwara m our pastor's wedding nọ n'ebe a from Enugu ka o si gbanata n'isonyere n'ije ozi asịsị ụnyaahụ. Onye guzoro n'ihu tebụl a Mr. Christian Enokwe. Anyị na-asị ijisi ike n'ọrụ gị n'aha Jizọs. The very pastor's wedding of St. Paul's Church
ama ofu idetu ọnọkwa ha na-abọ ka kwara ụha n'olu isi ebe a na-ebute ha arụ n'ego ọgụ ya Mr. Jeremiah Eze anyị na-asị gị nnọọ papa ka onye wee gozie gị n'aha Jizọs anyị na-ekelekwa Sir Walter Aneke ọkụ nnukwu mmadụ Sir. Praise the Lord. Thank you, Papa. Okay. I na-ekelekwa Pastor Gabriel Ede, the Clear Assemblies of God Vision. Hallelujah. Amen. So you are welcome. Biko, ọ bụrụ na anyị gaa n'iru kenewe ofu chi ga-eji ma bụọ ma ọ bụrụ na iri aha gị ewepụ olile a na aha gị n'eluigwe ihe so na ndị Chineke kwadobere ọnọdụ n'ebe ahụ so nara na ekele n'aha Jizọs onye ma gosi uru nsogbu nọ n'ofufe nru a mgbe anyị niile ka ana Chineke ga-edukwara anyị na udo na ọṅụ n'ihu nsogbu ọbụla n'aha Jizọs. Amen. Hallelujah. Biko ka anyị guzo ọtọ maka commendation. Anyị nọ na page 9. Osita nwanne anyị na otu onye n'ime Kraịst gaa ije gị nke ọma n'aha Chineke Nna onye kere gị. Gaa ije gị nke ọma n'aha Jizọs Kraịst onye hụrụ gị ahụhụ. Gaa ije gị nke ọma n'aha Mmụọ Nsọ onye na-edo gị nsọ. Ka izuru ike gị bụrụ izuru ike udo, ka ebe obibi gị bụrụ na Paradaịs nke ndị nsọ Chineke. Abụ maka ịga n'ili na page 9 abụ 91 n'ihi ndị nsọ dị na-ezu ike n'ọrụ. N'ihi ndị nsọ dị na-ezu ike n'ọrụ. N'ihi ndị nsọ dị na-ezu ike n'ọrụ. Iji okwukwe kwusa gị n'ụwa ka ha ga-eji sọpụrụ aha ngọzi. Hallelujah, hallelujah. Gebute mgba bankume n'ike ha, gebochi agha ha. N'ime ọchịchịrị ezighị ha. Be ya ka a na-agazi maka isi aje nke ọma. A na-asị mkpụrụ obi Osita Ugochukwu Eze injinia ya zuru ike na ndị ọkwa.
na-abata ọ na-agwa ya ebe ochie sịrị a na-agwa ya ebe anyị nọ kịta bụ na Amaagụ Ugwu etiti Amaokwe ọ na Utiloko gọọmenti area na Enugu steeti ebe a na-asị injinia Osita Ugochukwu Eze ya jee nke ọma inweta vidio etusa anya share the video ka ọ na-aga viral ka ndị ọzọ na-afụ ya ijikwa na Amaokwe Community TV na YouTube channel anyị ị ga-afụ ya bụ emume kasị ebere, onye nwanyị kasị ike, onye nzọpụta dị nsọ jupụtara n'ebere, aralakwa inye n'ukwu dị ilu onye nwanyị mara ihe nzuzo niile nke obi anyị, emechikwala ntị ebere gị n'ebe ebere anyị. Arapụ anyị onye nwanyị kasị dị nsọ, Chineke onye kasị ike, onye ikpe kwesịrị ekwesị. Ekwela ka anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ nke ndụ anyị n'ihi iwu. Nkwupụta nke okwukwe. Ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m. Onye ọbụla nke na-abịakwute m gaghị achụpụ ya. Gị onye mere ka Jizọs si n'ọnwụ bilie, ga-enyekwa anụ arụ anyị pụrụ ịnwụ anwụ site na mmụọ nsọ nke na-ebili n'anyị. Ya mere, obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ. Ị ga-egosi m ụzọ nke ndụ, n'iru gị ka ọṅụ zuru oke dị. Anyị na-abụ abụ dị na page 12 abụ 50 a ga-ebudo arụ mmadụ fọrọ afọ n'ime ili. Abụ 50 ọ tọgbọrọ n'ili onye nzọpụta. Biko ndị ga-ebuli ya.
Sundalo o engineer Osita Ugochukwu Eze onye waka ado ya n'ini kịta site n'okwukwe n'olileanya nke mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst anyị anara mkpụrụ obi nwanne anyị Osita anyị n'aka Chineke nke pụrụ ime ihe niile karakwa arụ ya nye na aja nara aja ntụ nara ntụ uzuzu ọnwụ ya nwoke na-awụnye aja n'ini onye nwe anyị gọzie ya debe ya gosi ya iru ọma ya nyekwa ya udo onye nwe anyị nọnyere unu ekpere Chineke ekpere nke onye nwe anyị Você obedece.
Don't ever call me on phone. Any negative utterance. I'm about to hear the same. Azọ.